Come and see Miracle. The moment you step into his office, he tells you your name, your problem, your account number, even the amount inside. Really? Please, you must take me there today. This year is my year. I must get my own miracle and husband by fire by force. Miracle. That's all you think about. That's all you talk about. What happens to salvation? Sisters, you need not run after miracles. Miracles will come looking for you. Isaiah said, I and the children whom the Lord has given unto me are for signs and wonders. So sisters, you should be for signs and wonders wherever you find yourself. I beg you to hear whatever. Don't mind her. You must take me there today. She should sit there and wait for me. Mayu! I like Mayu! Hello? Boy, you watch match? Hi! You watch that match? We want to thank God for the life of our fans all over the world, in Africa, in America, and Europe, and the rest of the world. Your strength and support keep us going. May the Lord bless you tremendously. In Jesus' name. Prophet and pastor, evangelist and bishop, Baba gonna say make I tell you. Oya yeburo megini. Igasa tobo na nkewa dibia. Ibia nyanzu. Igara satiruki. Enyerege hakati fiteme miracle. Iyangi neme wanjo. Mokwe o bebere tuki. Mosigi na kachuku. Afufu turu mada.
enemy tried unto men, but the end thereof is dead. Ana m agwa gị wepụ Chukwu si n'ụwa ego ụwa mmadụ soro ego unu makwa ego na-atụ ụwa akwụkwọ esere ndị nwụrụ anwụ akwụkwọ agbara penti wee dọsa ọkwa ya na-edu ụmụ ụwa ego na-atụ ụwa nwanne righteous mama any prophet wey dey call name, you go call your phone number, even your bank account, and the money wey dey inside, they are using familiar spirit. They are working with the spirit of Antichrist. They are 419ers. I said, any pastor where they call them do the miracle, they go call your phone number, bank account, and money where they inside. They are using familiar spirit. I said, they are working with the spirit of Antichrist. They are falling out of the grace of God. Some of them know they sleep with women. When some of them no go born in this life. When we have been so with this Libya, we receive. Why people they pursue miracle every day, miracle? Try from one prayer house to another. People end up losing the world. My Bible went on say, if a miracle go follow up, no be we go follow miracle. Mind you, Bible say at the end time, when perilous times shall come, all these things are what we say. Do you belong to those people where go to Juju house? They do miracle anyhow. As for me, where the power no touch out, I believe in miracle. The true miracle, not be this one where you go to Juju house. Go carry it. So they do are you anywhere you go, you do. No, God knows support this one. But I still believe say there are true men of God. Anointed one. You men of God, may the Lord bless you. Don't envy them. Oh, when he better than Nigeria, the man of. Oh, when he better than about with the mind. Anamaju, football or better messy, or better make us see. Man, you not Chelsea, Bacana, Sena, Liverpool, and yours. Oh,
onye lakiri ibe ya ana m ajụ bọọlụ ọ bụzi ịnụ secret code. One day Man U meriri Chelsea na Burnley. Ndị Man U emewe jubilee n'okporo ụzọ. Otu onye Chelsea fan ewere moto ọ bụ si ndị nọ n'ụzọ. Nke a ọ na-achọsi mụ na ya Chukwu. Utu ụbanụ na-achụ warapụrụ Chukwu kere ya nụ mmadụ soro kwekọta football. Onye mayi aya I will flog you now. One day in a church until you know God. Pastor Jim Makane when a ball that day. Good living. But then watch a football on a church. You come here. On your church. Aya. You must know God. You must know God until you repent. Yeah. All of you. Oh yeah. Take care. Yeah. Shut up. Let me tell you. God is ultimate. Football never gives up. Only them well. Ekele dịrị Chineke na mmadụ. Ekele dịrị n'Olisa na mmadụ bụ Chukwu. Ana m asị ekele dịrị Chukwu. Maka asị na na-ere nwere ndị nwere mmadụ bụrụ Chukwu. Pẹ̀lú mọ́kọ́ta bụrụ Chukwu. Mma dị egwu ịmakwa mbata n'ime nchịkọta ndị si na ndị omekome ndị arụlala. Mbata ebe ndị na-eti egwu nọ mekpokọta ndị homo na ndị lesbianism, ndị na-agwọ ọgwụ, ndị na-ebo ibu enyi bobo. Ịmakwa mbata na chọọchị mbata na chọọchị mbata na nzukọ dị iche iche nchịkọta ndị amụmụ ha niile nọ na chọọchị. Ndị ahụ na-asị ọnwụ. Ịma ya dị akwụkwọ maka site na nchịkọta ya niile nọ na chọọchị. Na chọọchị prophet in the no. You know yourself. Check out on me. What's up? Are they open? You are working with the spirit of Antichrist. Government. Government. Ndị na-ebukwa ego obodo uje n'obodo oyibo nchịkọta obi ya kpọrọ nkụ. That same government after first tenure ịchọkwa iji the second tenure government wey no one for the people. Ịmakwa mbata na ya ndị niile n'ogweri anyị. Go back clean up. One day away. Metụrụ nwere lọ na abụghị Jehova. Abụghị dị iwe. Agaghị m abụkwa. Nwanne mmadụ obi mmadụ ajọ. Asị m ekele dịrị Chineke
nwanyị nọkwa n'ụlọ ya o nwere ndị na-afọ gị gara ya agụrụ ebelu bụ eji m anya mmiri nakwa na eji m anya mmiri na makele katala m ibe yi m asị m mkpụrụ chukwu ndị chịkọta n'iju ị bụrụ pastọ na-eji na nwunye onye ọzọ ị na-akwụ egwu na-akwaso nwoke be gị kamara ndị na-efe gị look, heaven is real, hellfire is real. One day we shall give account of what we have done. Church of God, wake up. Ministers of the gospel, wake up. Don't be ignorant of the verses of the enemy. The end time, perilous time has come. Watch out. Watch out. Mburu chukwu kere igwe nụ ilekwu anyị ga-afụ na ministri setụla ebe niile ilekwu anyị ga-afụ na chọọchị juru ebe niile ile anyị ga-afụ na mirakụl jukwu ebe niile ọ bụ onye ma ka anyị ga-eso ọ dịghị ara ahụ ha gasị na palọ ụkọchị kwuola ọzọ nwaanyị na-arapụ di ya na ụmụ wee gaba nzukọ nwaanyị na-arapụ di na nwa si ya nọrọ ụlọ ọ gaba ministri Monday till Friday ọ na-agụ I'm not against that. Mana lesi onwe gị anya ọ bụrụ na ị na-aga ụka ị na-aga ụka ministri ewepụtara golis wota asị 20,000 ewepụtara kachi 20,000 ewepụtakwanụ oyi akpọba afọ ego ọjụkenenu n'ime ebe bụrụ nwere ebe chukwu mechara mirakụl wekwaba ego binye ya I believe in nothing but I don't believe in festival where you can just go there collect money anyhow. Any pastor, any prophet, any evangelist maọbụ bishop nke na-ere n'ife ndị a na-agba ego ka anata mmadụ ego iribe ya amaghị chere ana m asị wechapụ maka dị ka emewe amaghị ndị bụ ndị ara n'obodo ekele dịrị n'olisa bi n'igwe na mmadụ ekele dịrị papa kere anyị na mmadụ Daddy gozie karakam ezi chime gozie karakam amam n'ụwa dị ogbu ihe sike juru ụwa ihe sike juru ọkwa na-ekwu okwu wee si n'elu ụwa
nwa ya adịghị ka ibe ya akwụ edu ya n'anya ọgbada enye nwata ife ji mụrụ anya yi ụra atụ ya bịatụnụ Chukwu bịatụnụ bịatụnụ Olisa bịatụnụ bịatụnụ onye nwe m bịa fetikweka dịdị egwu bịa ka n'eze m onye mamara obi m ekene ụmụ nwa na mụ mma m ekene ụwa si na mba ịkpa ọkụ ụmụ nwa si na mụ bụ ọkara ogeri ana m arịọ arịrịọ eze hicha m anya m Chukwu gozie kara kama Chukwu gozie kara kam eze gozie kara kam eze onye bịa gozie kara kam bịa gozie kara kam bịa gozie kara kam onye na-ezu ahịa na-asị na gozie kara kam ọnwụ ya mem nna m anakwa mgbe n'aka nwaanyị na-amụ nwa na-asị na gozie igozie kara kam Chukwu obi gị dị m mmanụ igozie kara kam aga m enye ekele igozie kara kam eburu ekele bịa igozie kara kam kwa mmadụ na baba Chukwu mburu ekele wee bịa n'iru Chineke ama m obi gị ebe Chukwu sansa akara isi nwanne m na-asị na gozie akara akara gozie akara onye nwe m gozie akara mama m masị na-asị na gozie akara papa m igozie akara aka m menyenu gị ekele igozie akara aka ibe m anyị agaghị ọkpụ obodo ma mma bekele wee bịakwuo n'iru Chukwu anyị ndapụtara mere m ihe ime n'ibe m ka o wee dị m mma ụgbọghọrọ m yere m onye na-ekwara n'ibe m ụmụ Chukwu nwere ebe asị m ka ụmụ eleze nwere ebe ndị onye Chukwu gozie kara kam eze gozie kara kam nna gozie kara kam eze onye bịa gozie kara kam bịa gozie kara kam bịa gozie kara kam Chukwu abịa ma amadi gozie kara kama baby wee kpamụrụ kpọrịkpọ gozie kara kama ọnụ ụmụ rie yọm gozie kara kama ka m wee dị ka ibe m gozie kara kama ọnụ ụmụ wee rapịọm ọbala ndị na-asị na gozie kara kama Chukwu nna bịa